unu waga continue when pool where jebe one virgin. And me yege 1 week today. A lot of them gang. Baby virgin na criminal gangs here. Hey, say to go on up scamming center in Enugu. Man, that is not my business because it's your business. Man, I can go here get Megan and you get advice. And then you advice bonding when the arrow the ho. Gam jetata mabulu mama fa papa fa sinu no go po na fa bie je belebe nwa baby virgin na be bele ka Jesus go onya ahu ge ntị ka ngwa gi he ya emegi ipul onya ahu na hospital ipul go the highest ignorance on this planet earth and have it in mind that na 1 minute lack of due process medication na egbu mmadu. Okay, na 1 minute like rinya mmadụ dozi kwesịrị wee ike imebi ọgwụ niile inye go so far. The oya abaze to stage of incurable onye aha nwụ. Na nwụnọ ncha niile ga-ebu ndị ọya ga-akpọchi ntị buru ndị ọya jekwuru nwa virgin ka ọ gwọọ ọya mana ọgwọghọ mmiri ebele ọkpa. Ebele mmiri ọkpa ọgwọlọ mmiri enwe sugar ebe mmiri ọkpa which can happen to me anybody. Na onu nwa ya akachi ntị buru ndị ọya ji ebe a. And may we put 20 million naira. May make every day week today to remind you. And may we put 20 million naira. Obuno onye ngwulo, ma onye dị diabetic, onye arụ adịghọ, iburu ji ebe ma obere nwa ga nwe hole in the heart. Ije si ekpela nwa ha dị mma. Ichitala medical report onye a nweburu gosi m ọnọgwụ na treat ya. Diagnose ego na ọbụna dị ọya dị ọzọ. Mmeye gị 20 million. And don't want to catch into Bruno JD. I can work is so for the year, but JD Aman last the 1 week. How for the man has through 2 1 month. How because of Guinea, Nipulu onya out of Guinea medical treatment or ni go to follow the due process to treat that sickness or now that sickness they higher than Guinea again well that the cause of the treatment or not incurable disease. So I advise you don't pull your beloved one who is sick after hospital to one virgin's prayer because what they are doing there is just business. So onye ga-enweta miracle na ekpele afụta ata bụ nwa baby virgin. Maka ihe niile ga-abịa ba atọ 1000 nwere ga yeri raise 1 billion. 1 billion abaya na akpa isi wayo seba ngologwu isi ọwa. Onye ide moto ogoto ọgwụnụ na onye doto agoyeri ya moto maka une enweghị sense. Understand? Ogo private jet ogwago na onye doto adachi da private jet. So ya nwa biye ga-enweta miracle taa because ihe ha ga-emeri atata ba anyụkọ ọma mmiri ono megene ọgbọ ofufu. Onye ya na nwanne ya ihe ahụ and onye nwa biye na-ewepụ ọbịa ihe na-azọ mmadụ everywhere in the world. Iweta onye eweta enye ofu onye otie na bada agwazie gị nwa na Jesus ya enye gị. O gosi na nwa mugo. Bụ onwe gị nwa mugo. Gị nwa ya atụkọta nye ofu onye the name of pastor. Pastor sizie gị na aba na Jesus ya enye gị. Ịbụ nwa mugo. Gị nwa ya ewere 3 million 2 million 5 je nye onye na-ama oke ite ebuye gị ite iburu ite naba nyanwa natazie mmadụ 3 million 5 o nwego 35 million unu nwa eburuzi ite nawa ka ite nyu na ego in the name of oke ite bụ onwego nwa mugo gị nwa ata ga-eje ka ịtụnye ka Jizọs gozie gị ịmụ na agwa ya dị egwu onye na-abụrụ onye wayo ịbụ onye wayo ka inye mmadụ ibe gị den Jizọs eyeze gị wanyị na Jizọs enyeghị ya nwa o gosi na ị nwere brain. So open your eyes. April when I want to go no je ekpele. In the name of na nwa virgin na bi Enugu kwa wayo scam. Onwe ekwu ihe na-arụ ọrụ n'ụwa onye ojii nwere. Electricity na-arụ ọrụ na UK nwe ekwu ya. Ambulance na-arụ ọrụ na America ọ dịkwa na be gị. Emergency number na-arụ ọrụ na France ọ dịkwa be gị. Running water na-arụ ọrụ today na India nwe ekwu ya. Enwe metro na-arụ ọrụ mmadụ ga-ebiri Lagos na-arụ ọrụ n'Enugu na-arụ ọrụ na Dubai today ọ dịkwa be gị. So ihe enyeze gị free of charge prayer. Ọ dị ka ikpe ekpere kịta phone iji na ke trip off onye ọchị review olu gị n'ụwa. Assume na ikpe ekpere na anaghị Jesus phone ga anyụọ nnọọ. Which means onye ọcha nyezi gị power car technology that na Germany kpaso gị were ekpere destroy whole Germany. Rome nye Catholic Church kpasuzie gị were n'aha Jesus destroy a whole Rome eji gold wee lụ. I nwere sense as onye ojii mana ị ga-enwerịrị sense. Wake up. Face your problems squarely. Ndị ọcha amalugo na mmadụ ga-aya alụ create a standard health insurance. Iweta nke gị tụnye onye eweta tụnye oyi ofu onye n'ime anyị were gaa ha anyụkọ ọma mmiri ọ na-ahụ mee gịnị wee gwa anyị otu unu na ha anyụkọ ka unu nye nwa virgin taa o were ya gboo mkpi ya ọ bụ nwa mmụọ ga-enye
mana a na-agwa gị na-efe isi kpakakpaka maka na a na-akụ gị hatred n'ime ụmụnne gị nwụọ maka na ụzọ adịrọ mma chọọchị asị gị kenewe Chukwu na ịnwụ ha ịbụ onye nzuzu echi ụzọ a ga-egbu gị o gbuo gị asịkwa ndị dị ndụ kenewe Chukwu na ha nwụrụ. So don't pull your sick one out of hospital in the name of ijebe nwa virgin. Na unu nwa ga-continue kwenye pool wee jebe nwa virgin. Ana m enye gị 1 week today. A lot of them ga-anwụ because of lack of proper medical care or incurable disease. Onye ọya ahụ iburu jedi ya anwụ ọ bụ na ị nwere what it takes to take care of it. Nwanne gị nwere kidney failure ị ga-ebu je na nke nwa virgin taa dee date tata jee nene ma ije seta ma the kidney failure ga-ana ị nwere go for transplant the person ga-anwụ and ọ nwụọ before chọọchị abịa nne ya ị ga-akwụ chọọchị ụgwọ. Ị na-anụ na-ekwu mụrụ anya sawarizi n'onu. Mathias ka ifere mee gị n'ụwa ka ifere mee gị ma gị ma ndị otu gị ahụ ka ifere m unu. Ihe nji wee na-agụ egwu anyị bụ ndị ọma njem ọnụ bụ na ka ngwa Mathias that na ifugonu ekpere o kpere owero nke bịa na mmezu. You were there in your own watch. Ebuka Obi bịa hold crusade or got successful upon all the mgbanincha umgba to stop that crusade. Did you see the testimony n'isi ndị mmadụ na ọ na-apụta? Ifule a lot of things making a lot of testimony si ndị mmadụ na ọnụ wee pụta. And not only that, did you see what Evangelist Ebuka Obi did? All yellow. The whole people be about 100 million. No matter how much I am making, you will get a business. Don't worry, kaga no testimony. After kahancha we rega and teach in a business, kaga no a lot of testimony. Ye melon. And for those of you that think that this crusade that na mamia oya plan say Ebuka Obi holding a crusade ya jebe na Nsukka nke fado elele yakuna elele gamere the crusade una afugo na obiago gin na the thing abiago na mmezu na ihe crusade ha plan na obiago na mmezu welo any ogbala upon all the things you try to stop it did not succeed. Onye ọbụla aka ya dị na this thing melu Evangelist Ebuka Obi ma otesi chibia me arrest na hotelu ebe ọ nọ echi. Mark my words, tomorrow dị ime nobody will tell ihe ọ ga-amụ mana o nweghị izu nata ka izuche ya echi that truth will still come out. Onye ka nsị ka wetere Igbo ndị ọma njem ọnụ echefukwana ka subscribe or comment and share my own notification gị. Aka m bụ Ada Igbo Epic Blog ya gazelu m.